Ndị Igbo kedụ ka unu mere? Ndewonu, kakwanụ nka o. Ama m na ahụ dị unu mma. Ihe a bụ oge ndị Igbo nke sitere n'ụlọ ozi Adigbo Global. Ya gaziere unu ndị nwe m. Achọrọ m ka anyị leba anya n'okwu a dị oke mkpa. Biko, onye ọbụla jisie ike dee ihe ọbụla ọ chọrọ ide n'asụsụ Igbo n'ihi na ihe a bụ ụka ụmụnna. N'ọnụla ya. Ọ bụ maka ihe gbasara nwa anyị nwoke aha ya bụ Okeọnụakalụsị, onye nke na-achịkọta Oshodi Isolo Federal Constituency. Kedu ihe mere na o jiri họrọ naanị ndị Igbo tijoo na ndị ọ kpọpụrụ ala bekee maka ọzụzụ? N'ime mmadụ 31, naanị ndị ofe ose mmadụ 5 ka o tinyere. Ndị ọzọ bụzi ndị Igbo. Ọ dịghị mma. Onye hụ ihe ọjọọ ya kpọọ ya ihe ọjọọ. Ngwanụ, ebe ihe mere na-emeela. Dịka nwa afọ Igbo ṅụjuru mmiri ara nne ya afọ, ihe ọ kwesịrị ime bụ imechipụ ọnụ, mana ebe ahụ na-atọ ya bịrịbịrị, ọ ga-ewere ya tinye n'efere mba ụwa. Ọ dị egwu, ọ dị egwu. Ọ bụ dị na ụfọdụ n'ime unu amaghị ihe ka ọ bụ gịnị? Unu amaghị anya elere ele na nke arụrụ arụ. Ihe niile abụghịkwanụ mpoto na ịmakwa ndị anyị bụ. Ọ gwụla naanị nsogbu m na-enwe n'ebe ndị Igbo anyị nọ. Unu na-ekwu chọọ chọọ chọọ. Emetụkwana unu asụkọlata ama unu ọnụ n'ọjị. Unu pụta unu na-eme mkpọtụ dịgasị aṅaa. Kedu ihe ọ bụ? A ga-agbara unu agbara. Ịma na ụfọdụ mgbe a sị na ndị be anyị na-eme mkpọtụ maọbụ ha na-egosipụta onwe ha, ọ bụrụ asị, n'ihi na enweghị ka ị ga-eji asa akwa agadi nwaanyị ghara ịhụ nkịrịnkị nsị. Kedu ka ị ga-esi aga n'ala ndị ofe ose merie na ndọrọ ndọrọ ọchịchị mana gị ghasịa onwe gị, chefuo na ebe ị bịara abụghị ala Igbo? Ihe abụghịkwanụ njirimara ndị Igbo. Ndị Igbo bụ ndị nwere akọ na uche. Chineke, akwa ifuru ebe ifuru m, mmegbu na-agbakasị m arụ n'agbanyeghị onye ọbụla a na-emegbu. Emenyere nwa ogbenye, emenyekwara nwa alụsị ike. Nke mbụ, onweghị mmadụ ọbụla siri Okeọnụakalụsị bịa gosi anyị ihe ọ na-emere ndị ọ na-achị. Rapụkwanụ ka ndị na-achị na-egosipụta ihe ị na-eme. Nke bụ eziokwu bụ na nwanne anyị nwoke a na-eme nke ọma n'Isolo ebe ọ bụ onye ọkaiwu. Mana ebe ọ chọrọ igosipụta onwe ya, o wee onyere onwe ya aja na garị. Ịma na ndị na-achị obodo ha kpọrọ gasị. Ọ bụ gịnị mere ị gaghị enwe akọ na uche? Rie awọ duo onwe gị ọdụ. N'ihi iberibe ya, ndị ofe ose asarala ọkụ, sizie na enweghị onye be anyị ga-achị ala ha ọzọ. Gekwanụ ntị, ha mee ya, ha metere ya. N'ihi na ihe dị otu a enweghị ike ime n'ala Igbo. Ị mara ihe ahụ ọ ga-abụ ime ya ọ gaghị adị gị mma. Ihe ahụ ọ ga-abụ eme gị ya akpọgbuo gị, obi na-asụ gị. Emele ya ndị ọzọ n'ihi na mmegbu adịghị mma. Ngwa na ugbu a, lezie n'anya otu ndị ofe ose ndị aghụghọ jiri gapụ njem na-akọta aha ndị be anyị. Anyị na-agba mbọ ịhụ na ọnọdụ ndị Igbo dị mma. Ndị na-achị anyị a na-ezuzu emebisiri anyị ihe. Ama m ọdịrị anya m na-amụ ebe every night. Ede, ekwu, eme research. Tụfịa kwa unu gachia Isolo ọzọ ha gbapụo gị afọ n'ihi na anyị erughị ala. Don't forget, if your children do not know how to speak Igbo or solve mathematics properly, bring them into my academy. If you're seeking for proof of funds assistance, come, I'm going to help you.
If you want to learn how to create content and edit videos, I am also here for you. We have lands available for sale across Igbo regions. Send me a DM. And if you also want to travel for your work visa and student visa, I am also available. See you in my DM. Bye.